Bịanụ nụrụ maka ọgụ Onyeka na Ifeanyi nụrụ na mba China, nke meziri na ndị Igbo niile nọ na China kwekọrịtara aka ọnụ wee sị na o nwere iwu fatiri ọfụ and na ọ bụrụ na ebu nwaafọ Igbo wee biri mba China na iwu anụnwa n'ihi eme ya obe n'ebe ndị Igbo nọ, mana ọ bụrụ na ịnụpụrụfe isi na nya bụ iwu na gụ mata amata na fa ya ebunata back to Nigeria ọ n'ihi esikwana na mba China wee pụọ rụfa. Ekwuru maka ndị na-anụ ọgụ, ekwuru maka ndị nọ n'otu nzuzo, unu ya bịa ka unu ga-enya bụ iwu, mana bifo na na-ege ya ka nkọrọ unu maka ọgụ mmadụ na-aba anụnwa maka fa jele ebe ahụ wee gwafa na ya ebunata fa na Nigeria. Onye nke bụ Onyeka na-asị na ọnụ onye bụ iwu ka ọ sị na mama ife ọkọrọ aka ebe ahụ. O wee bụ na onye nke amapụrụ asta n'isi na afa ya bụ Onyeka, onye nke ọzọ afa ya bụ Ifeanyi. According to them, fa bi na họteelụ mana ọ bụ ọsọsọ fa na-abụbi ebe ahụ. Ọ dịka ọnụ ụmụ ife fraud service ya Airbnb ebe ahụ ka fa bi. O wee bụ na nke bụ Onyeka pụta wee jee ịta atụ. According to Ifeanyi wee si na ọ na-eri nri wee si Onyeka kedu ka o si wee bụrụ kịta anụnwa mbupụtara nri ka nrie ka ihe ejebe ịta atụ and na ọ na-abụnya bụ Onyeka jee ịta atụ o ruo ebe ahụ na-eme hụọ ndị agha bụfa na-ata atụ fa adaghị agba agbọ fa na-anyụ anyụ. Nke bụ Onyeka wee si anya mechie ọnụ na okwu ọzọ mawa ya ntị. Nke bụ Ifeanyi wee na-asị ya na ọkwa anọ nya ofu onye otu fa na-alahụ ụra na-agwụ ụra gụba Onyeka babarụ nke ahụ mba sị na ihe ala ikika mmadụ na-agwụchisighị ntị. Kedụzi ka o si wee bụrụ taịnụ mmeji wee ri nri ka iji wee jee ịta atụ. Nke bụ Onyeka wee fụhapụ ụla ka gbaa ọ na-Ifeanyi niile wee bụrụ sọ ọbara nya kpata na maghị etinye nwunye bụ ọgụ n'ihu akwụkwọ maka na fa na-agbụgba ahụ efele. Onye nke bụ Ifeanyi wee tụsokwa Onyeka ọgụ ife ndị a mere onwe fa wee jide onwe fa wee merụsịchaa ahụ ọbara ebe niile. Onye nke bụ Onyeka were fon Ifeanyi pịarie na ebe ahụ. Ndị Igbo jukwara ebe ahụ na-egbofa. Ozugbo ndị onu fụrụ kịta wepụtara iwu anụnwa bịarụ, onye nke bụ Onyeka gbafere ọsọ. Emechara jide ekpuchi ya tie azụ ajụa ya ọ sị na ya chenọ ndị otu nzuzo bịara ya ndị a na-ebugharị mma na egbe wee na-asị na nke a bụ Onyeka na ọ na-achọ ka na-ejeri ọgụ ka ọ bụ na-eri ọgụ na-ama ya amasị onye na-anụta ọgụ na China and na ọnụbugo ọgụ bifo na nke a bụrụ nke izizi. Ajụa ya ọgọ oruzie mgbe a jụsibere ike ọ sị na ọhịa a nụrụ ọgụ kama na onye nwa ka egbuwara isi. Asị eke nke bụ na onye ka egbuwara isi ọ na-atategheri ọnụ. Wee nọrọ ebe ahụ wee na-agwafa na-aya ebu n'afa maọbụ na fa pụrụ fa na mba China. Fa nọrọ ebe ahụ wee na-ayọ biko wee sị ka m wetara unu ya bụ ife onyonyo ebe a maka ndị nwere ụmụnne maọbụ ndị ya asị na fa anụghọ ọ bụkwa na onwe nwanne ụlọ na mba China kpọkwa ya ka oge ife onyonyo a ka ọ gharakwa ịbụ mbosi ebunatara ya bụ na echi niile ọ sị na agwaghị ya maọbụ na ọnụhụ ka etiri ya bụ iwu ama nke ihe esi wee jee n'obodo mmadụ iru iyi achụta ego ị bịara ịchụta. Ụfọdụ n'ime unu nne unu lekọsịsịrị pasị fala na obi fa wee kpọpụ unu ruo ọ bụrụ sọ ọgụ everyday a na-eme ife ndị otu nzuzo, ndị nọ n'otu nke a na ndị nọ n'otu nke a agala ebe niile enenekata nwa ọgụ mmadụ na-aba na-asị akpọ polisi fa ya ekwezikwa wee bịa fanụ nọ ndị Naijiria ọdọkwe nka ndị polisi ọ ya abịa ifefa ya agwafa abụfa gbuo onwe fa bịazie ka fa gburu ozu otu onye nke fọrọ afọ ọ bụkwa na fa na-agbugburu onwe fa ka ebukọrọ ozu fa ọ bụ na onwe onye nke fọrọ fa ama maka afọ kpọm polisi ebe ahụ andị aya akpọ polisi ndị polisi aya ekwe bịa maka na fa anụgwu anụ nọ ndị Naijiria na ike ndị be anyị agwụgwọ efa na ike na rịpọtụ ndị be anyị dị na polis steshọn fa na ọgwụgwọ efe ike ka hapụ unu ka unu ga ife kwuru ebe nke anụnwa biko ndị Igbo melụ na onwu na ebe lọkwa ife aka unu ya tọgido na Dubai achụnasị onye ọbụla n'ebe ahụ. Ekịta anụnwa bifo ije Dubai ihe agbagha iti kpo ofu niile dị n'ahụ ihe agbatị ya na bifo ifu onwe na Dubai ọzọ unu burukwu ya bakwa na mba China. Ekenekwa m. Fellow Nigerians, good evening. What is happening in Gotai and on the street of Guangzhou is very, very appalling. We must speak the fact and say it the way it is. The truth of the matter is that every action has consequences. A lot of times, our people are using their hands to destroy the image of Nigeria here. Nobody is under 18 here. And if you are up to 18, you are liable to face any punishment owing to what you have done. Now, we see videos of fighting. We see videos of so many things, cult and all the rest of them. Remember in this Gotai that you people have made an epic center for fighting. I know 4 guys who fought in this place. They are no longer in China today. They have gone back to Nigeria. Yes. I know people will remember the incident. Yes. Good. The day B-Lord came, one guy fought. Today, we know where he is. The reason why I'm saying this is that you came here
and you are given opportunity to be documented. And all you have been doing is going from one police station to the other. It is not a norm. That is not a norm. The older people here, they wouldn't even want any authority to see their documents. That is the norm. So we have to have this orientation and understand that you are in another man's land. You bought ticket, you got visa. All you are doing in China is fighting and causing nuisance. Who are you? Terrorizing the people. Do you know that Nigerian community has the ability to write and then say that we don't want you in China again as a community, and it must be obeyed? Yes. You go back to Nigeria. So conduct yourself very well. Do your business very well. Every business idea you see on earth today comes from a single individual. You see banks, you see aircraft, you see so many things. But for our own, we'll be drinking ourselves to... We wouldn't even have the time to think and then do a business. All you have to do is fight from one street to the other, destroying the image of your family and that of Nigeria. You are here as a good ambassador of your family and that of your country. Power. We make ourselves animals here because of the way we live. Let me ask this question. How many times have you seen Chinese fighting in the streets of Lagos? Never. You see that? No. You think we are the only foreigners living here? There are Arabs here. There are Japanese here. There are Europeans, Americans, South Americans, Russians. They are here. But they are not behaving the way we do. Please, and please, let us conduct ourselves very well. And the so-called there is a history in this land. The people that did it before, ask where they were now. Ask questions. Because some of you just came and you thought that the way you met here is the way it used to be. There has been history here. Here is not Dubai, here is not Turkey. Let me say it again. Every action has consequences. So please, conduct yourself very well. If you have any problem with your fellow Nigerians,